It's Abama on the beat. Asino jalwo, ebro yando, asino jalwo, ebro bendo, aboyo yo, asino mano jalwo, asino mano, no bige free man, ebro yando, enu way, abara galata, way jisha ko yefe, alo sigata, je, wala wo, hey, baba.
Igwe Janab, nnukwu mmanwụ arụsị nwere ibu. Ogwe eji aka ekpuchi ọnwa.
no ya bi egwu na amụ ya ga ejemu na egwu na kwa akwụkwọ na so ya nwere akwụkwọ na elite elite na akwụkwọ ọgwụ ka a na-achị national challenge ka mo ja lo lo wona se na ara ja do ga di wa ja wona yu mo ra no le la ta na ku le na ku na ro so be ka di wa ji wa ti na e dire ji ya na ti what's in a queer? My God, you will see the school.
Yeah, I get ice cream. I don't know village. I got Christmas. I don't know ice cream. Christmas for I boy camera. I got ice cream. I don't know. I'm going over there for ice cream. I don't know. I want that one. I'm ice cream. I don't know. Yeah, big way.
Amigo tem menino ne ba ya. My
Good evening, sir. Your name, sir? Come again. I'm Christopher Dominic. Okay, also, I would even have a as a journal. Rubas get out them and come out on way which cooking an apple. Get cooking an apple. Yes. I'm from the secretary, the director of Geneva. So I've been so much happy. I'm observed for the reward food that this I got from me. So everything I got more straightforward with the children here. Everything successfully. So as if that I get them kaya made this year. You want here and for that not open and open which don't open up to the edge where made them get that. So thanks. That I can again. No one. Get when I bet to you. I found also Chinamata. Also Chinamata. Yes. That in I can again. No one. That was the coach, man, and I'm off my no still up to the man or them off my if I'm a kind of being on that also. Then you couldn't do them off my darling. I can own. No one. Lola Geneva. Lola Geneva. I will again. Darling. But not unless I have a gun to do. Huh? Who goes? I will even have a pain of a Basigata. Can you go with again? Can you not feel like going to get a tattoo on the Chaligo and Basigata? Darling, I can go around my one in the back and even. Now I can get on a law as a Geneva. You are most welcome. I will not go to Geneva and you really are. I'm a Kamatan is to go anywhere. Kevin up again. That's Abata. Cut off in Agola as a Geneva, no person get out. I can agree. Even I will. As Abata, Dari I can agree. Nakadi, you want to yeah? Now I will even have a Bascata as a journal. Can I offer a quality? I can have a and can you? Hey, for cancer. Get off in a good journal, Blue Bascata. And Kelly this year, can I see a Darling? Never below the dog and Union and Anya Ponataka for PH. I don't know. Swam, Holy I follow. Western and Major, why I got it. Oh, you call you. I had a number.
Jonebu adịbago kwa nọ ya na Chinyas. Anyị kenere gị daalụ nne. Nọ ya ọbụla na-abịa na Jonebu na ngozi ya. Nnọọ, daalụ. Kekwe n'afa gị? Akụnye otu egwu na Nnewi. Anyị bụrụ ibe unu mere n'ụbọchị nke taata, anyị mere nke mata na isi n'obu onye unu ụmụ Jonebu. Daalụ ka ekwe n'ọfị na-agwala esi unu n'ụbọchị nke taata. Onye ọ nọ n'ụwa bụ aka ya ọtọ na omenala ya dịgide ebe anyị na-emewe ife mmụọ na-asị n'ụkwụ onye jide ka onye anyị kenere gị nwa Jonebu anyị bụrụ gị asịta nwa agụ ya ikwe n'agụ maka na asịta ya ka anyị akara ka a na-eri nwa ngwụlọ onye ji okpukpe okpuru udo n'ụbọchị nke taata anyị bụrụ ibe unu mee ka eke obido unu n'ụbọchị nke taata Never agba akalaka mana isi ụka akwala ka bisi ga-eji ekwe ya tata bụ 29 ka anyị na-elori nna anyị ukwu Jonebu 28 ka anyị na-elori nna anyị ukwu Jonebu oke arụsịrị ọdụ onwele ana nna ndị gaị o nwere ife ọ na-eme isie ngo bịa na Nnamdi Jues ka ọ gwa gị ife ọ na-eme enwe problem ọ bụla enwe chọba eze Chukwu na Nnamdi Igwe Jonebu ọ ga-emelụ gị ya daalụ anyị kelere gị ka ekwe n'ọfị na-agwa n'isi Igwe Jonebu Chukwu nọ nsọ Ekeja nwata a na-aya eze nwata a na-aya eze kedu ọfị na-agwa n'isi eze a ma ekwu na ukwu niile onye bụ na ji bịa ebe a taa ọmaka bụrụ nke ya mana anyị nwere okwu ọjọọ ọzọ ebe a anakọ ejizela anyị mmiri maka na ọ bịara egbu m ya egbu onwe ya bụla ajọ ọgwụ narị na ekele gị nwata